love with you, see my sugar. Don't get it twisted, it's Puff T on the beat. Sugar, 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 sugar. I really want to. To the right to take a dad right is the law. Hey! Oh, my dear. Follow me, sugar. Follow me, sugar. Chifimo, ashi brano. Ekwe n'ute ekwere. Machi. Chifi ma shi kpara ni o. Ele ndi wa ni. Ayi ni. Give your pay. Ihe yi na hawo ihe ndi odo yi. Ihu to call wa yi. Give back sweater you no come na agajege. Wala na agbo no. Tom la lazo. Hey! Budi Jericho. Oh, udi yi dawra na sawi yi gebe aga nu wo so. Kika tinde man no wa. Wa yi uku samba. Ge cloth de buri agaje go te. Kan kata akpo eja ahia. Ge iri weta para ga ho. Umu njori na ibu na ho. Ge na agaje ge ya. Ga yi ga na agaje ge ya. Ga yi ga ge na agaje ge ya. Igba ndeze. Ika nguda ka dị nna ha nụrụ. Ha hapụ ozu ebiga ndị mmadụ achịrị anya kwega gị n'ọchụ. Kama ga yipụ ka sweta n'ihi ọchụ. Yipụ sweta yipụ oju. White. What? See how white. Kama lọ mapịakwa n'anya. Illiteracy agbọbịa ha ka dị na common education ịma. Ihe ọ white. Gịkpọ ke white. Gịkpọ ke ihe ede ndị ahụ. Ihe yiwu afọ white. Kwuo ya afọ white. Off white. Thank you. But I if you go and off it. Off it. Ugu njaba. Igba ndeze akulia. Igba mbada. Ndo mo krot le yori adisekwe ngoyi. Nonsenses. Hey. Tiro da ele tile kamman muito ni pegou por gate ga da to agba ihe mere no wo go isam mo wa han su ga han go ni asam wala ga ga ele mshi ahom wo Wilson. Isso? Ahom Wilson. Wala no. Whistler what would do? Opi ke kwa opi na dey say mo ko go Whistler. Ngana kan ahom Wilson. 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 Whistler. Nku hem na agwa. Whistler. Mi rap trire gbe whistle. Mi rap trire gbe whistle. Whistle ai ma wo opi. Opi nde police na eji aga ma wo opi ike. Esi opi ike ga dogo ka ga eji egbu opi. Ikaburi miri o opi. Nde kporo go whistle na ha le ga anya ni mi kponwe. Ngwa. Jan yo ti ge she ba kwa ba gaji. Ai ma di hem kporo lon. Ego aye ego ka ibe ba kwa ebe mma na ụmụ. Nya wo what crime department. Ngwa. I don't think you say back then one balance all of it. Eshina machadi. Guru nwanyị ma na-ego cheke. I don't think you say ebra ya kweswe. Be London man go bi. Ngwa jan ya ka ihu. Ya no go ba we lasa. Ihe wo crying partners. O ihe nchọrọ ka anyị niile wụrụ.
nwaanyị ma nwụrụ na ele ahụ dara dọra ti ya mụzie taa mbụladị ka na-akwado ibulala ihe ugba anyị garuo ngwụwa ọ nwụrụ lekwe nwa ambulance ka o si machari elojege nye anyị otu ị ga-esi ebe akwa bee Imo isi mbe ọlụ isim chia bee akwa ya asị m Imo si ebe ngara kaị Oh my God! Oh my God! Oh my God! Oh God! Oh my God! Oh my God! Oh my God! God! Oh my God! Oh my God! Oh my God! mara na agbam Oh my God! keke oh your God asị ngo na oh your God nwụrụ mgbe m sị gị bịa bụ akwụkwọ mgbe m sị gị na oh your God gị bịa nga bịa oh my God oh my God mara na agbam Oh my God! ele God oh your God oh your God God enwere mgbe m sị gị na oh your God nwụrụ God gị nke small ji ọwụlụkwa big ji gị bịa nga bịa oh my God ka gbuwe ime ka opi ha ya zuzuru kwa ọsịsọ dị mkpa na ọgọdọ ewuru Igbo bee akwa be ma ga akwa otu ebekpo nwaanyị mma na eze gị bịara ime ya kwipere emechi ọnụ akwa ga-atọdo ụtọ aga ọgwụnụ akwa nwa ogbenye akwa onye akwa nwa ogbenye aha ka na ihe anyị gbakọrọ adakpọọla ngwa nwa mgbenye begara ya akwa ị ga-ebe n'ihu ndị ọgaranya isi mbe ya asị m gị chịa ya bee akwa m ihe tụtụrụ mechi ọnụ echere m nwere akpọrọ gị akwa nwa mgbenye na akwa ga-eju gị n'ime ama m sị ihe nọgụ n'ime ọwụ emptiness ọsịngụ na nkịta nwụrụ enwe mgbe ngwa gị na ọwa akwa nkịta ka anyị gaji ibe n'ihi na ọ ga-ebe ka mkpi na agbụrụ ọra ihe akwa ị gaji ibere nwaanyị tozuru etozu n'ụlọ nzukọ nwaanyị nwụrụ ọkpụrụ ọkpụrịkpọ na chọọchị gị ga ngwa gị mere ibe akwa na ndị bozi emeghe ụzọ ka ha gbachibu ụzọ gbachie nye onye ụzọ ị kwesịrị gị hụba akwa otem gị hụba ya eluigwe ya n'mkpa akwa onye ọ na-abata ote ebere ihe a na-emeghechiri ụzọ ya na-aba aga ike aka na mbie gị ngọta ọrụ ị were nechọ ị ga-eji ebe akwa ọ tịrị ugbo adịghị asị ịlọla juda adịghị mere tochiri gbabiri nwụọ ma were eme ihe agha ma wụọ ya wuru ụdị akwa na ka ị ga-ebere dị ị ga-ebeta ebeta ka ị ga-ebegbu ebegbu kwesịrị ịga ịba akwa ka ịgụwa akwa nonsense ngwa nwaanyị ukwu ọ ga-were kaba aga gị ama m na akwa gị ga-ebu ibu maka ihe niile ibu bụchi ibe akpa gị buru ibu ukwu buru ibu ebe ha anọbekwa m ngwa isi du nyọ nyọ bee asịrị m gị ugbu ala ilu ka ị na-abọchasị ala ihe m sị gị ụba akwa gị na-agba ala n'ịgụrụ akwụkwọ onye ọdọga ngwa nọ na-akwụ onwe gị na ndụ ịnwụọnago Chineke ọkpọrọ gị ọkụ ụwara na-agbanụ asị ngụ nwụọ enwe mgbe asa ụgwọ nwụrụ na obi chari wee edere na-esu edere aha gị ngwa asa ụgwọ nwụrụ ele ka ibere ga-eti ịnwụọnago agba obi ukwu ha ka gị m chebe nwere ihe n'ọgụ n'ime mmadụ na ọwụ iwu ụva iwu empty drum that make noise. Kịrịta ga-ahụ ọsụsọ ugbu a ka ile
Ibra akwụsasị ala ka ọkụkọ chasa na ama ọkụkọ nwere ihe o jiri bịa amamsọ wa nwụọ na gị nwụọ na gị nkwa otu anyị nọ mgba ihe awa akwa ndị ezi omume ihe awụghị akwa ụmụazị nwaanyị nwere ihe ọwụ night di ya wụ night ya na onwe ya wụ night awụ ehe ha abụọ ọwụ 90s ịghọtago onye a nọ 92 90 something years ọ bụ ezigbo ọnwụchido anwụchi dorati amụzie na m na-agwa n'ụka ọnwụchido anwụchi nwaanyị gara Amerịka ọ nọgidere Amerịka hotel ndị ọcha na-asị ya lawa ya asị ha no ndị ọcha asị ya lawa ya asị no that I want to accomplish my mission n'obodo m ụmụazị ọ zụrụ na Amerịka ha wụchachim ya ga ebe ha na-aghọ nwa abịa n'ala ụmụaka onye ọbụla amụrụ n'ala ụmụaka na-awụdị n'ụlọ ọgwụ nwaanyị ka anọ ya onye ma amụ dị ya mụ ma chi ma ndị dọkịta ma ndị litrate ma ndị barista ma ndị dọkịta ma ndị dibịa enwedị ndị na-amụ ụfọdụ n'ụlọ aka nwaanyị na-aghọsịtachara ha nye niile amụrụ from 90 ọ nọ ruo mgbe alụrụ ya n'ala ụmụaka ka ya wụrụ ha edu mmamụ ngwa ka amụrụ mmamụ n'ụlọ ọgwụ ma kọtara ihe m kọla ọ kwesịrị oche ọnwụrụ ụgba anyị gara ngwa ụgba ihe ọwụ mụ eburuli ya ọwụ onye ọma eburu ya na-elu ịhụ ambụlansị darati lolo oke nwaanyị ilulo aka na-aghọ ọnwụ ilulo darati lolo a ga-eme ngwa menụ mgbe ha kpebirile eburu ahịa agafe ilulo ọmụkwara nwa nwanyị ọma igirigi nwanyị ọma aka na-aghọ nwa onye ọma olulo batawa mama onye batawa ya bata n'uye ọnụụlọ nne m ka ọnụụlọ nna m ọ mmanụ nwanyị ọma batawo nwanyị ọma ilulo mụ na onye mnego onye ga-enye m nnu aga m akọrọ na onye agụmanụ na onye nnu onye ga-enye m nnu onye wa na-ekwu asụgoro ọwa onye ekwe ekwele ka ekwe kakọ ka ekwe asụgoro ọwa onye ekwe ya onye ụmụ eze alụ ugbede ụmụaka nga ozore ụmụnne unu gbanyere ngwa ndị mbụ bụrụ akwụkwọ ozu bekwa ọnụ ka akwa ụnụ bịakwara nga bụrụ akwa nwaanyị bụrụ ọpịrịpụ ote ebe jisa ya oyi ebe ya kawa akwa ụmụazị akwa ga-ewelite olu otu ebe ọnụ ụzọ eluigwe egerere nwaanyị mma na ọhịa ụnụ maka Chineke na m ga-ebeli akwa na ebechana m ya ala ogbule ụmụaka ọkwa ya hụrụ ala ụmụ eze ala ogbule ọ mụ na ọnụ a ga-eli ya na ebere ha na-agagaba chọọchị St. Mary's Catholic Church ogbule ụmụaka egwe ọ ga-aga ili ya maka Chukwu naanị m ga-ebe akwa ọwụlụ akwa m brere ebe drati nwune m dọọ onye burugo ọgụdụkwa arịrị ya na mma ọ bụrụ ọrịa burugo ọgụdarịrị ọrịa na mma ọ bụrụ ahụ ọkụ ọgụdarịrị ahụ ọkụ na mma ya rụkwa na ụkwụrụ amịrị ego ọgụdarịrị ụkwara na mma ụkwara na mma dọrati ezinne nwaanyị obiọma ihe anyị ga-aṅụ esigwe anyị ga-aṅụ tọọtọ unu ahụla otu esiri gbuo onye ibi mma
na ihe m ji maka ya na-ebe ihe niile na ibege ka mgbe agụ atụji ụta ga-eji atụji aka ọwụ maka ọnwụ dada Dorothy on the 9th ya ọnwa February gbaa 9 o asịrịkwa m 10 ya nsogbu 9 anyị niile nga anyị harachi Amerịka dụ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama onye ukwu ma onye nta ihe niile wụ ndị enyi ndị ikwu ndị ibe anyị ga-agbakọlalụ n'ihe Chief Mike Oke Amuzie ka esikwa na USA ya na lọlọ ya barista lọlọ Chinyere Oke Amuzie ugebodie ji Amuzie weziga nwaanyị na isi anụkwụlọ ekpo Mike Oke machi eweziga nwaanyị na lọlọ ya nwaanyị ọma nwaanyị gba nwa cheri ri nwa Sam nwaanyị na-aga ije ya na-agaji gị dị nwa Sam ọnwụ ha lele ọya nwaanyị kụrụle nne dị ote lee nne dị ya nka ya na Oke Mike Oke Amuzie ha kụrụ nne hụ ya na ụmụnne ha gbakọrọ kụrụ nne ha na USA lee nwaanyị na nka nwaanyị dị aga afọ nke ya ụsọdụ oyi gide sweta ndị ọcha reshiwa ọsị Chineke si ya mgbe anyị bịakwutewe anyị niile ya anyị bịachaga obi ịnọgọrọ ọnụ Oke Mike Okechukwu gburugburu 1 of Akaland unu enwune nwuchi unu enwune ụjọ anyị bịaga ede Pius Ike na lọlọ ya ele ahịa Pius Ike nke ụmụ eze ala Nnewi ụmụndụba ngị ike na USA ụdị ya na nwunye ya Ọgọsta ha lejekwa na eleje anyị niile harachi USA lo anyị niile bịaji ịnụ ọgara gburugburu 1 of Akaland ya wụ Chief and lọlọ Mike Oke Amuzie anyị na-abịa on the 9th mgbe ọnụ ka anyị ga-eme machi ama aṅụ ọgwụ afọ on the 7th chite 7 nyere gaba nye na-anya na-ofload ka m ga m ga-eri ihe maka uhu nna ọnụ ga-agba ọkpịrịkpụ elele m anya na ma na mechie n'ebe niile machi so biko bịanụ ka anyị gara Ezinne Dorothy Amuzie ugwu ikpeazụ ka mkpụrụ obi ya na mkpụrụ obi dị niile kwe gara aga site n'ebere nke Chukwu ka haziri ike na God of all, keep our lover of my soul.